Eze mmụọ. Ha, eze mmụọ arụ eme. Eze mmụọ nwa na-enye m nsogbu. Ezi ya nwa akwụna ntị na-abụọ. Ntị adịghị. Eze mmụọ nwa na-eche ihe nsị n'ụlọ. Yerie ma nke nne ya. Onye chọrọ nke nne ya dụrụ ụmụazị ibe na-akụ. Ana m eji ibe m ka o merụrụ ahụ dị n'ọgwụ abịa m kere ọrụ n'isi nwa rụọ m ọrụ n'isi nwa ka mma nke m na-eme ọ sọ ka m mụtara nwa onye a kịta nwere ndị mmụọ ya na-eso obodo i wetara eze mmụọ wee lụọ ya ọrụ mmụọ wee setụla ndị mmụọ ya na ya na-esere ihe a nke ha bụ nsogbu n'oge rụọrọ m ọrụ n'isi nwa biko ha bụrụ nsogbu iwetakwana ya enye ndị mmụọ ya na ya na-esere ihe a wụrụ Jesus is Lord. ụtụ gbakwa ndị mmụọ kedu nke bụ ife a ka i wetara ndị mmụọ eze mmụọ imechie manya otu ndị na na ndị mmụọ ya niile ya na onye a na-esere ihe ọ bụrụ ihe aka i wetara ndị mmụọ onwe nke eji aka godo nna amana ife a ka i wetara ndị mmụọ nnọọ Jesu. ọwụbe nke iwetara n'ụlọ anyị ga-eri eze mmụọ ka ị bịara iwetara ya koosu ọzọ iwetara nke mụ ya anyị na mọmi ga-eri ọ bụrụ na eze mmụọ ka ị na-ewetara fanta na chinchin eze mmụọ na chinchin na eze mmụọ na-eri ya kama ihe were ya ka anyị nwere ọ bụrụ eze mmụọ akwa m gwara gị agwa odu nwa ka ị mụrụ eze mmụọ aka nsi gị rụọ m ọrụ n'isi nwa ndị mmụọ tụtụrụ nwunye m ime a ndị mmụọ bịa n'afọ nwunye bịa nọrọ nsogbu adị mma nawanụ eze mmụọ ngwa ise m ka nnawa na gịnị nke a kịtị wetara ya afọ ya ka esi nwunye gị eze mmụọ ụbọkwara agụụ na agba ndị mmụọ ga-eri ya agụụ na agụ ndị mmụọ enwere amụ ya dịkwa